ka onye nwe mbụ Jehova ọkaka Chineke gozie gị ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-aga n'iru ilebanye n'isiokwu bụ nke akpọrọ ili ọtọgbọrọ kpokorocham ka ọ bụ na okwukwe tọgbọrọ kpokorocham. N'ezie, ọ bụ ajụjụ dịrị mụ na gị, o wee bụrụ ya ọ gbara gị gharị otu ndụ gị si, otu ndụ gị jiri dị iche, ma ọ bụ ihe akụkọ na-enweghị ọnọdụ. Ndụ anyị jupụtara mgbe niile. Kedu ma ọ bụrụ na anyị họrọ ụlọ akwụkwọ dị iche iche? Kedu ma ọ bụrụ na anyị alụbeghị di ma ọ bụ nwaanyị? Kedu ma ọ bụrụ na anyị amụbeghị nwa ọbụla? Ọtụtụ ndị mmadụ na-ajụkarị ajụjụ na-enweghị isi na ọdụ banyere Kraịst Jizọs. Kedu ma ọ bụrụ na Kraịst ebilighị n'ili? Gịnị gaara eme? Gịnị ka ọ ga-apụta? Onye ozi Chineke bụ dọkịta Jeremaya depụtara ụzọ ihe ise nke eziokwu banyere nzọpụta ihe na-enweghị isi. Ugbu a tọọ ntị n'ala ka ị nụrụ nke a. Dịka ị na-eme nke a, ka Chineke gbaa gị ume n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ihe ọmụmụ pụrụ iche nke oge ememe Ista, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ ili tọgbọrọ n'efu, ma ọ bụkwanụ okwukwe tọgbọrọ n'efu. Cheta na ọ bụ n'akwụkwọ ndị Kọrentị nke mbụ isi 15 malite n'ahịrị nke 12 ruo na nke 19 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ na ọ bụrụ na emeghị ka Kraịst site na ndị nwụrụ anwụ bilie, ozi ọma anyị na-ekwusa bụ ihe efu. Anyị sịkwara na ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, okwukwe anyị bụ ndọgbu n'ọlụ efu. Anyị hụkwara na ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, na anyị bụ ndị ama ụgha. Chetakwa na ihe ndị a niile bụ ọsịsa nke onye ozi Pọl na-enye ajụjụ ndị e nwere n'oge nke ya mgbe o dere akwụkwọ a degara ụmụnna ndị nọ na Kọrent. Ugbu a anyị ga-agafe na nke 4. Asị na enweghị mbilite n'ọnwụ, nkwa nke ọdịnihu anyị lara n'iyi. Hụta ihe Pọl kwuru n'ahịrị nke 18 ya. Ma asị na enweghị mbilite n'ọnwụ, ọ sịrị, ya mere ndị dakwara n'ọnwụ n'ime Kraịst lara n'iyi. Nke a bụ ndị Kọrentị nke mbụ isi 15 ahịrị nke 18. Ọ bụrụ na itinye ya n'ụzọ ọzọ, ihe ọ na-ekwu bụ na ọ bụrụ na enweghị mbilite n'ọnwụ, ọ bụrụ na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie, mgbe ọbụla anyị na-etinye ndị anyị hụrụ n'anya bụ ndị tụkwasịrị obi ha na Kraịst tupu ha anwụọ n'ime ala ili ha, ọ pụtara na anyị agaghị ahụkwa ha ọzọ ruo mgbe ebighị ebi. N'ihi na asị na-emeghị ka Kraịst site na ndị nwụrụ anwụ bilie, ọ dịghịkwa onye ọbụla ọzọ ga-enwe olileanya isite na ndị nwụrụ anwụ bilie. Asị na Kraịst esiteghị n'ọnwụ bilie, olileanya maka mbilite n'ọnwụ gara abụ ihe ikwe emu. Asị na Kraịst esiteghị na ndị nwụrụ anwụ bilie, anyị apụghị ịhụ ndụ ọzọ mgbe ọnwụ gasịrị. Ili gara abụ ebe ikpeazụ. Ndụ a nke anyị na-ebi ugbu a gara abụ nke ikpeazụ. Mgbe ọ ga-agasịkwa, ọ gasịwo. Ma asị na-emeghị ka Kraịst site na ndị nwụrụ anwụ bilie, nke a bụ ihe ọ gara abụ. Ihe niile gara abịa na njedebe n'ọnụ ili nke eji nkume kpuchie, ebe a dọbara ozu nke onye nzọpụta nwụrụ anwụ. N'ezi ụmụnne m na ụmụnna m, asị na-emeghị ka Kraịst site na ndị nwụrụ anwụ bilie, agaraghị enwe ọdịiche ọbụla n'etiti okpukpere okwukwe Kraịst nakwa okpukpere ndị ọzọ niile dị iche iche nke ụwa taa. Mmehie anyị niile nakwa ajọ omume anyị niile gara agakwa n'iru ịnọ n'arụ anyị nakwa na mmụọ anyị. Mgbe ahụ ekwensu ga-aṅụrịkwa. Ọbụba ọnụ ahụ ga-adịgidekwa n'elu isi anyị. Ikpe gakwa na-eche anyị niile. Okwukwe anyị ga-abụkwa ihe efu. Otu n'ime oke ọlụ dịrị anyị dịka ndị ọzụzụ atụrụ maọbụ ndị isi nzukọ
bụ ije ozi nye ndị na-eri uju n'ihi onye ha hụrụ n'anya nke rapụrụ ha. Ka m jụọ gị ajụjụ a, gịnị ka ị ga-agwa ezinụlọ nwa ha rapụrụ ma ọ bụrụ na ị maghị eziokwu banyere ndụ nke na-abịa? N'ezie, ọ bụrụ na onye ahụ hapụrụnụ maara Kraịst, ọ na-enye m obi ụtọ ime ka ndị ya mara na ọ bụ naanị maka nwa mgbe nta, na onye ahụ nọkwa ebe ka mma ya na onye nwe anyị. Ana m agwụ n'eziokwu, ụmụnne m na ụmụnna m, a sị na ekwenyeghị m na mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs, apụghị m ịga n'iru ịlụ ọrụ dịka onye ozi, n'ihi na agaghị m enwe ihe m ga-agwa ndị na-eche ọnwụ iru ma ọ bụ ndị onye ha hapụrụ. Agaghị m enwe ihe ọ bụla nke m pụrụ ikwu banyere ndụ ebighị ebi. Ma mgbe m na-eguzo n'akụkụ ndị na-eri uju ma ọ bụ ndị na-eche ọnwụ iru, ana m ejide akwụkwọ nsọ m n'aka na-ekwupụtakwanye ha na ili abụghị ebe ikpeazụ, na e nwere olileanya zuru oke doro anya nye ndị na-etinye ntụkwasị obi ha n'ime onye nwe anyị Jizọs, onye sitere n'ọnwụ bilie. Jizọs siri otu a tinye ya, ọ sị, unu onwe unu ga-adịkwa ndụ n'ihi na mụ onwe m na-adị ndụ. Haleluya! Ị pụrụ ịhụ nke a n'akwụkwọ Jọn isi 14 ahịrị nke 19. Ndị a bụ okwu nke Kraịst. Nke a bụkwa ozi nke ememe Ista. Akwụkwọ nsọ mere ka anyị mara na mgbe Jizọs siri n'ili rigopụta, mgbe o merisiri ọnwụ, ọ bụrụ mkpụrụ mbụ nke ndị sitere n'ọnwụ bilie. Nke a pụtara na ndị niile bụ ndị na-arahụ ụra ọnwụ, na Jizọs bụ mmalite nke ndị niile bụ ndị ga-esite n'ọnwụ bilie. Mkpụrụ mbụ pụtara mmalite nke ihe. N'ihi nke a, mbilite n'ọnwụ nke Kraịst bụ obi si ike nye anyị, na dịka Kraịst sitere n'ọnwụ bilie nwetakwa mmeri n'ebe ọnwụ dị, anyị onwe anyị kwa otu ụbọchị, ọ bụrụ na anyị nwụọ tupu nlọghachi nke onye nwe anyị, a ga-emekwa ka anyị onwe anyị site na ndị nwụrụ anwụ bilie. N'ihi na mbilite n'ọnwụ nke Kraịst bụ eziokwu nke pụtara ihe. N'ikpeazụ, otu ihe ọzọ nke Pọl chọrọ iwetara anyị banyere mbilite n'ọnwụ bụ nke a: ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, ozi ọma anyị na-ekwusa bụ ihe efu. Ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, okwukwe anyị bụ ndọgbu n'ọlụ efu. Ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, anyị bụ ndị ama ụgha. Ọ bụrụ na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, nkwa nke ọdịnihu anyị lara n'iyi. Nke ikpeazụ, ọ bụrụkwa na emeghị ka Kraịst site n'ọnwụ bilie, olileanya anyị na ndụ a bụ ihe na-abaghị uru. Achọrọ m ka ịhụta nke a n'ahịrị nke 19. Ọ na-asị otu a: a sị na ọ bụ naanị na ndụ a ka anyị nweworo olileanya n'ime Kraịst, anyị bụ ndị kwesịrị ka emere ebere karịa mmadụ niile. Ndị Kọrịntị nke mbụ isi 15 ahịrị nke 19. Ọ ga-amasị m ime ka anyị mara ndị enyi m, ịbụ onye nke Kraịst n'ụwa anyị bi n'ime ya taa abụghị ihe dị mfe. Ọ bụghị ndụ dị mfe ma ọlị. Mgbe anyị kpebiri ibi ndụ dịka Kraịst, kwụrụkwa n'eziokwu ma tiekwa mkpu megide ihe ndị na-ezighị ezi, a ga-eme anyị akaja, a ga-akwa anyị emo, mgbe ụfọdụkwa a ga-akpagbu anyị. Ọ dịghị mfe ịbụ onye nke Kraịst n'ụwa taa. Ma ị maara ihe mere o ji ọ dịghị emetụ anyị n'arụ? Ọ bụ ịma n'otu ụbọchị na anyị na onye nwe anyị ga-anọ site n'ebi ebi ruo n'ebi ebi. Ọ bụ ya bụkwa onye nzọpụta anyị. Ọ bụkwa ya ga-akpọrọ anyị site n'ebe anyị na ugbu a ruekwe n'ebe anyị na-eje. Anyị ga-enwekwa ọṅụ nke ndụ ebi ebi anyị na Kraịst Jizọs. Wepụ ọṅụ a, wepụ mbilite n'ọnwụ, naanị ihe ị ga-enwekwa ga-afọdụ bụ ndụ nke na-enweghị isi ma ọ bụ ọdụ, ndụ nke na-enweghị isi ma ọlị. Oghere ukwu a tọgbọrọ n'efu nke ọtụtụ ndị mmadụ n'ọgbọ anyị a na-ebi n'ime ya taa, ndụ nke na-enweghị ihe dị n'ime ya, ndụ nke naanị ihe ha na-ahụ anya, nke bụkwa na ọ bụrụ na ihe ndị a funarị ha, ha agaghị achọkwa ịga n'iru ịdị ndụ. Ọ bụ ya bụ naanị ihe ga-afọdụ. E nwere otu nwoke onye na-ekwenyeghị na Chineke, aha ya bụ Bertrand Russell, onye biri n'ọgbọ nke gara aga. Ọ bụrụ ọnụ na-ekwuchitara
ndị na-ekwenyeghị na Chineke, n'ihi ọ bụ nwoke maara ka esi edozi okwu. Ma otu mgbe o rere onwe ya mgbe o mere ka anyị hụta ịda mba nke jupụtara n'obi ya nakwa n'obi nke ndị otu ya site n'ihe odide nke o dere mgbe o kwuru maka ihe ndụ bụ ma a sị na enweghị Kraịst onye sitere n'ọnwụ bilie. Nke a bụ ụzọ o siri kọwaa ndụ ya. Gee ntị nke ọma n'okwu ndị a. Ọ sịrị, ndụ nke mmadụ bụ ogologo ije n'etiti abalị nke jupụtakwara na ndị iro a na-adịghị ahụ anya na mmekpa arụ nke ike ọgwụgwụ na ihe mgbu iji ruo ebumnobi nke naanị mmadụ ole na ole ga-erute. Ọ dịghịkwa onye na-anọte aka na ya mgbe o rutere ya. N'otu n'otu dịka anyị na-eme njem a, ndị enyi anyị na-efunarị n'anya anyị dịka ike kachasịnụ nke bụ ike nke ọnwụ na-anwụdo ha. Ị hụrụ ihe nwoke a dere? Ihe ọ na-ekwu bụ na ndụ enweghị isi ma ọ bụ ọdụ, na ị na-agabiga na ndụ nwa nke nta. Ị ga-agabigakwa ndụ. Ndị enyi gị ga-anwụ, n'ikpeazụ gị onwe gị ga-anwụkwa. Ihe niile wee gwụsịa wee ghọọ naanị ọchịchịrị. Ọ na-ahụta ndụ dịka oge nke ọchịchịrị. Ọ bụ ihe ịtụnanya nye gị na ndị kwenyere nke a na-eji aka ha wepụ ndụ ha n'ihi na ahụghị uru ọ bara ịdị ndụ. Ị hụrụ nke a? Ihe o kwukwara bụ eziokwu, n'ihi na igwu na eziokwu, ndụ ọbụla nke na-enweghị Kraịst n'ime ya dị ka ọchịchịrị. Ọ sị na ndụ ya dị ka njem a na-eme n'ime ọchịchịrị. Ma nke a abụghị nye onye nke Kraịst. Ka m gwa anyị ihe m maara, ndị enyi m. Chineke nke kachasị ihe niile elu mere otu ihe mgbe o mere anyị nye onwe ya. O kenyere n'ime onye ọbụla n'ime anyị otu oghere nke naanị ya onwe ya bụ Chineke pụrụ ibi n'ime ya. Ọ bụrụkwa na anyị chọọ ka anyị tinye ihe ọbụla ọzọ n'ime oghere ahụ, anyị apụghị ịhụta nriju afọ ọbụla nye ndụ. Naanị mgbe Chineke bịara biri n'ime oghere ahụ, anyị apụghị inweta nriju afọ nye ndụ. Anyị na-esite n'otu ihe gafere na nke ọzọ na nchekwube na anyị ga-enweta ọṅụ n'ime ha. Ma ihe niile anyị na-etinye obi na ya na-agharịpụ anyị. Ma mgbe ị ga-ewepụta ohere nabata Kraịst ka ọ bịa biri n'ime obi gị, were ọnọdụ n'ime oghere ahụ ebe ya onwe ya kwesịrị ibi, ebe ọ bụkwa naanị ya pụrụ imejupụta, ị ga-amalite ịchọpụta ihe ndụ bụ n'ezie. Ma mmalite nke ihe ndị a niile bụ mbilite n'ọnwụ nke Kraịst. Jizọs egosipụtawo onwe ya onye kwesịrị ntụkwasị obi. Anyị onwe anyị pụkwara ịtụkwasị ya obi. A sị na-eme gị ka Kraịst site na ndị nwụrụ anwụ belie, anyị enweghị olileanya ọbụla, ka Pọl dere. Ma achọrọ m ka anyị lekwa anya ọzọ n'akwụkwọ nsọ anyị, n'ihi na ahụrụ m ụzọ Pọl si akụzi ihe n'anya nke ukwuu. Ọ na-ahapụ nke kachasị mma ka ọ bụrụ nke ikpeazụ. Ya mere, n'ahịrị nke 20 ọ hapụrụ ihe niile gbasara asị na ma ọ bụkwanụ ọ bụrụ na o wee wepụta otu nkwupụta nke dị ike. Ka m gụpụta ebe ahụ, ndị Kọrint nke mbụ isi 15 ahịrị nke 20. Ọ sịrị, ma otu ọ dị, emewo ka Kraịst si na ndị nwụrụ anwụ bilie, mkpụrụ mbụ nke ndị daworo n'ụra ọnwụ. Haleluya! Ma otu ọ dị, ihe nke a pụtara bụ nke a. Pọl sịrị, enyere m unu asị na ma ọ bụ ọ bụrụ na niile ndị a ka unu wee ghọta mkpa mbilite n'ọnwụ nke Kraịst dị. Ma agbaghara ya, n'ihi na ọ bụ ihe mere eme. O biliwo. Ọ bụkwa nke a mere otu ụbọchị, ọ bụrụ na ịtụkwasị obi na ya, gị onwe gị ga-esitekwa n'ọnwụ bilie, gị na Chineke ga-anọkwa mgbe niile ebighị ebi. Haleluya! Ị hụrụ ememe ncheta ọ dị ukwuu. Ana m agwa nwaanyị m ihe mere enyeghị ezi oge maka iji mee ememe Ista dịka o kwesịrị. Ọ bụghị ihe dị mmasị. Anyị na-amalite nkwado maka ememe ekeresimesi malite n'ọnwa nke 8 n'afọ. Ọ dị ka ga-asị na ọkara afọ niile bụ maka ekeresimesi. Ndị mmadụ na-akwado, ma Ista bụ naanị otu obere izu ụka ka e nyere ya. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na enweghị Ista, o nweghịkwa ihe ị ga-eji ekeresimesi eme. N'ezie, a sị na ọ nwụghị n'elu obe ma sitekwa na ndị nwụrụ anwụ bilie. Ọmụmụ ya
gara adị ka nke onye ọbụla a mụrụ n'ụwa. Ọ dịkwa ihe ọbụla dị iche nke gara adị na ya. Otu onye si otu a tinye ya: n'ihi ụbọchị Fraịde ọma ị pụrụ ileghachi anya n'azụ na-enweghị egwu ọbụla. N'ihi Ista ị pụrụ ile anya n'ọdịnihu na-enweghị egwu ọbụla. N'ihi ụbọchị nke ọ rigoro n'eluigwe nke a na-akpọ Ascension ị pụrụ ile anya n'elu na-enweghị egwu ọbụla. N'ihi ụbọchị nke Pentikọst ị pụrụ ileba anya n'ime onwe gị na-enweghị egwu ọbụla. Haleluya! Mgbe ị maara ozi ọma, mgbe ị maara Kraịst, mgbe ị ghọtara na ọ bụ ya bụ onye ahụ nke sitere n'ọnwụ bilie, ị gaghị atụkwa egwu ọzọ. Akpọrọ m ihe na-eme n'ụwa anyị taa asị dịka gị onwe gị kpọkwara ya asị. Eruo m n'ebe ahụ nke mere na adịghịkwa m ege ntị maka ya rie nne, n'ihi na ha adịghị agbanwe ịdị mma ma ọlị. Ma egwu adịghị atụ m. Achọrọ m ịgwa gị na egwu adịghị atụ m, n'ihi na amaara m na Chineke na-adị ndụ n'ime obi m site na Kraịst Jizọs. Ihe ọbụla nke mere na ndụ a abụghị oke ihe nye m, n'ihi na amaara m ebe m ga-anọ ebighị ebi, n'ihi na etinyewo m tụkwasị obi m n'ebe Kraịst nọ. Nke a bụ ozi nke mbilite n'ọnwụ. Nwoke a na-akpọ Lee Strobel bụ onye nta akụkọ nke bi n'obodo Chicago nke mba Amerịka. Ọ bụ ya dere akwụkwọ nke a kpọrọ n'asụsụ Bekee The Case for Christ. Lee Strobel abụchaghị otu n'ime ndị otu ndị na-ekwenyeghị na enwere Chineke. Kama nye ya, ọ maghị ma enwere Chineke ma ọ bụ na enweghị. Ọ gbasaghịkwa ya. Ma otu ụbọchị, otu onye mara ya aka n'iru ka o were onyinye ya dịka onye nta akụkọ a maara nke ọma, nwekwara ihe ọmụma dị omimi, ma nyochapụta ma ọ bụ ezie na Kraịst sitere n'ọnwụ bilie ma ọ bụkwanụ na ọ bụghị ezie. Ya mere, ọ malitere ime nke a. O wepụtara ihe niile akwụkwọ nsọ kwuru maka nke a, wetakwa ihe odide niile ndị dị iche iche nke akụkọ ụwa nwere gbasara nke a. Nke a bụkwa ama ya na ihe mere. Ọ sịrị ka m gụpụtara unu ya: mgbe m mesịrị nnyocha ihe karịrị 100 ụbọchị 6 na ọtụtụ awa, nnyochapụta m n'ikpe maka Kraịst pụtara ihe. Ọ bụ onye ọ sịrị na ya bụ Ọkpara Chineke, onye sitere n'ọnwụ bilie. Ma dịka m na-anọdụ ala n'oche m na-eme nnyocha a, achọpụtara m na achọrọ m karịa ime mkpebi nke ime nnyocha a. Achọrọ m ịmata Kraịst. Dịka m na-echekwa ụzọ m pụrụ isi mee nke a, ewere m akwụkwọ nsọ ma meghekwa n'otu akụkụ nke bụ oziọma Jọn isi mbụ ahịrị nke 12, otu ahịrị nke m hụrụ mgbe m nara eme nnyocha. Nke a bụkwa ihe ebe ahụ kwuru. Ọ na-asị otu a: ma ka hara bụ ndị na-ara ya, ha ka o nyere ike ịghọ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya. Strobel, ebe ọ bụ onye nta akụkọ, were ahịrị a tụsakwa ya nke ọma, ma sịkwa na mkpịsị igodo nke ahịrị ahụ bụ okwu ngwa ndị nọ n'ime ya. Ọ sịrị na ọ bụrụ na ị hazie okwu ngwa ndị a nke ọma, na ị ga-ewepụta ụkpụrụ, ị ga-enwetakwa otu ụkpụrụ, ụzọ nke ị ga-eji lee ozi nke Kraịst anya, ma matakwa na ọ bụghị akụkọ nke ụlọ akwụkwọ. Nke a bụkwa ihe o kwuru. Gee ntị. Ngwa nke mbụ nke ị kwesịrị ịhụta nke ọma bụ kwere. Kwere pụtara ịnabata ihe dịka eziokwu. Apụghị m ime ihe ọzọ ọbụla karịa ikwere, n'ihi na emewo m nnyocha. Ọ dịghịkwa ihe ọzọ mmadụ pụrụ ikwu. Jizọs Kraịst bụ onye ọ sịrị na ya bụ. O mere ihe ọ sịrị na ya ga-eme. Apụghịkwa m ịgọnarị nke a. Aghaghị m ikwenye ya. Ya mere, ekwenyere m ya. Ma o zubeghị. Okwu nke ọzọ bụ nara. Ị ghaghị ịnara ihe ị sịrị na ị kwenyere. Ị ghaghị iwere ozi ahụ ma sị, ọ bụghị naanị na m maara ugbu a banyere Jizọs karịa nke m maara na mbụ. Ị maara na ị pụrụ ikwenye na Jizọs bụ Ọkpara Chineke, ma ị bụghị onye nke Kraịst. Nke a bụ eziokwu ihe o kwuru, n'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara na ọbụnadị ndị ajọ mmụọ kwere ma makwa jijiji. Ma Lee Strobel sịrị, mbụ, ọ dịrị mkpa ka m ghọta na ekwesịrị m iwere ihe m kwenyere ma nara ya dịka nke m. Ọ bụrụ na Jizọs bụ onye ọ sịrị na ya bụ, nke a pụtara na o nwere ikike
n'ebe ndụ m nọ, apụghị m ịgọnarị na ọ bụ onye nzọpụta nke ụwa. Mbilite n'ọnwụ ya kwadokwara nke a. Ya mere, naanị ihe m pụrụ ime bụ ịnabata ya dịka onye nzọpụta m, nabatakwa ya maka mgbaghara nke mmehie m. Nke a bụkwa ihe m mere. Ekwenyere m ma narakwa. Haleluya! Ọtụtụ ndị na-abịa n'ọgbakọ nzukọ n'ụbọchị Ista. Ọtụtụ n'ime ha kwenyere, n'ihi na asị na ha ekwenyeghị, ha agaraghị abịa. Ma achọrọ m ịjụ gị taa otu ajụjụ. Ị natawo? Gịnị bụ ọdịiche dị na nke a? E nwere otu akụkọ ochie nke m chetara site n'oge ndị gara aga, mgbe anyị na-amalite ịgbasa ozi ọma, banyere otu nwoke onye na-eme amansi maọbụ majik n'asụsụ oyibo, na-emekwa ihe nlereanya n'otu ebe a na-akpọ Niagara Falls. Nke a bụkwa otu ebe e nwere nkume ndị dị ukwuu maọbụ ugwu ndị dị ogo nke ukwuu. Mmiri na-esikwa na ha na-asọtụ ala. Otu n'ime ihe ndị nwoke onye amansi a na-eme bụ ije ije n'elu ụdọ maọbụ eriri nke o kegidere site n'otu ofe mmiri ahụ ruekwa n'ofe nke ọzọ. O mere ya ọtụtụ oge. Ndị mmadụ bịara ile ihe nlere a, ha na-akụkwara ya aka. Mgbe ahụ ọ ga-alaghachikwa ebe ọ malitere. Mgbe ọ laghachiri, ọ na-atụgharị ma jụọkwa ndị ahụ bịara ile anya, unu kwenyere na m pụrụ ime ya ọzọ? Ha na-akụzikwa aka ike ma jakwa ya. Mgbe ahụ ọ jụrụ ha, unu kwenyere na m pụrụ iwegote igwe baro n'elu ụdọ a? Achọkwara mmadụ onye ga-enyere m aka iwegote igwe baro a. Ugbu a, mmadụ niile n'ebe ahụ kwenyere na ọ pụrụ ime ya, ma onweghị onye ọbụla dị na njikere ịnara eziokwu a nye onwe ya, n'ihi na ọ dịghị onye ọbụla pụtaranụ ịsị na o kwenyere na ọ ga-eso mee ihe dị otu a. Nke a bụ otu ọ dị nye ọtụtụ ndị mmadụ taa. O, n'ezie, ekwenyere m na Jizọs. Ekwenyere m na o sitere n'ọnwụ bilie. Ma ndị enyi m, ọ bụghị ebe ahụ ka ọ kwụsịrị. Ọ dị mkpa ka ị nara ya. Ọ bụrụ n'ezie na ị kwenyere na ọ bụ onye ọ sịrị na ọ bụ, naanị ihe ị pụrụ ime bụ ịnara ihe o mere, ịnara mgbaghara nke mmehie gị site na ya. Ma ọ bụkwa na jụ ya, enweghịkwa nhọrọ ọzọ dị na ya. Ugbu a, lee ihe Strobel kwuru. Ọ sịrị, mgbe m kwenyere ma narakwa, aghọrọ m nwa nke Chineke. Ị hụrụ ya? Nke a bụ ụzọ ị pụrụ isi were akụkọ nke mbilite n'ọnwụ a ma webata ya n'ime ndụ nke gị onwe gị. Ya mere, nke bụ ajụjụ nke m chọrọ ịhapụrụ gị taa bụ nke a: ị kwenyere na Kraịst sitere n'ọnwụ bilie? Ọ bụrụ na ị kwenyere, ị nabatawo ozi a n'ime obi gị. Ọ bụrụkwa na imewo nke a, ịghọwo onye otu nke ezinụlọ nke Chineke mgbe ebighị ebi. Naanị ihe ị nwekwara ime ma ọ bụrụ na imebeghị nke a bụ ime ya: ikpe ekpere ma rịọ Kraịst ka ọ bịa biri n'ime obi gị. Ọ ga-amasịkwa m idu gị n'ekpere a ma ọ bụrụ na ị chọrọ. Tupu anyị mechie, ka anyị rudata isi anyị n'ekpere. Nna nke bi n'eluigwe, ekele dịrị gị n'ihi mbilite n'ọnwụ nke ọkpara gị. Ekele dịrị gị n'ihi eziokwu nke okwu gị. Ekele dịrị gị n'ihi ngọzi nke ozi ọma. Ekele dịrị gị n'ihi ndị niile nụrụ olu anyị taa. Nna, Ezinna, ekpere m bụ ka ha niile ghọọ ụmụ gị site n'ikwenyekwa na ịnabata Kraịst Jizọs dịka onye nwe ha na onye nzọpụta ha. Onye ọbụla kwa bụ onye na-ege ntị ugbu a bụ onye na-anabatabeghị Kraịst n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Achọrọ m ka anyị kpee ekpere a. Sonyekwa m. Ezi Chineke m, achọrọ m gị. Amaara m na m bụ onye mmehie. Apụghịkwa m ịzọpụta onwe m. Ekele dịrị gị n'ihi na ị zitere Jizọs Kraịst ka ọ bịa bụrụ onye nzọpụta m. Ekwenyere m na ọ nwụrụ n'elu obe. Ekwenyekwara m na o meriri ike ọnwụ
ma sitekwa n'ili bilie. Taa, ana m arịọkwa ya ka ọ bịa bụrụ onye nzọpụta m. Onye nwe m Jizọs, biko gbaghara m mmehie m niile, ma nyekwa m onyinye nke ndụ ebighị ebi gị, nke gị onwe gị kwere na nkwa n'akwụkwọ nsọ gị. Ekele dịrị gị n'ihi na ịzawo m n'aha Jizọs Kraịst. Amen. Unu niile bụ ndị gere anyị ntị, ka onye nwe anyị gaa n'iru na igosi unu na igbu unu ume, na inye unu amara ya, na ịga n'iru na ịgba ọsọ a na ntụkwasị obi nakwa na olileanya n'aha Jizọs. Amen. Ka Chineke gozie gị ndị ọma gere anyị ntị n'olu. Amaara m na Chineke sitewo n'okwu ọma ya nke ụbọchị taa, bụ nke a kpọrọ ili ọtọgbọrọ kpokorocham, ka ọ bụ n'okwukwe tọgbọrọ kpokorocham, wee kunye mụ na gị ume ndụ. Onye ọzụzụ atụrụ Jehova Chineke bụ dọkịnta Jeremaya ga-emeghe mụ na gị anya site n'akwụkwọ ndị Kọrịntịan nke mbụ isi 15 amaokwu 20 ruo 19. Akwụkwọ nsọ wee sị, kamgbe mgbasa ozi anyị bụ maka mbilite n'ọnwụ Kraịst, ma gịnị mere ụfọdụ n'ime unu jiri sị na onwe gị ihe dị ka mbilite n'ọnwụ? Nke a bụ ajụjụ. Ọ bụrụ na nke a bụ eziokwu, nke a pụtara na Kraịst ebilighị n'ọnwụ. Ma ọ bụrụ na Kraịst ebilighị n'ọnwụ, nkụzi anyị bụ ihe efu. Ọ bụkwa n'efu ka unu onwe unu kwere. Ihe ọbụla karịrị nke a pụtara na anyị na-eme Jehova Chineke onye ụgha, n'ihi na anyị kwuru na Chineke biliri Kraịst n'ọnwụ. Ma ọ bụrụ na Kraịst ebilighị n'ọnwụ, nke a pụtara na okwukwe mụ na gị bụ ihe efu, ma pụtakwa na anyị ka bụkwa ndị mmehie, atụrụ mkpafuru ụzọ nke enweghị onye nche. Ma ugbu a, arịrịọ m bụ ka ị kwere na Kraịst biliri n'ọnwụ, nakwa na mbili n'ọnwụ dị ire. Ugbu a gbaa mbọ ma na-etinye okwu Chineke n'ọlụ, ka ị wee bụrụ onye goziri agozi. Dịka itinye nke a n'ọlụ, ka Chineke gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 56 90, ma ọ bụ na 225 05 51 49 06. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gozie unu n'aha Jizọs.